be wise, yo. Now they lead the strong man, yo. See as them they look, yo. All eyes for me like a Tupac, yo. I give them Balenciaga, they shady milli, and too bad, yo. I know they for your chit chat, yo. Carry your matter, they go TikTok, yo. My gentle days on go, I know they look back, yo. When I land, there you go, see commando. I don't land, there you go, see commando. When we land, there you go, see commando. We don't land, I go. Trendybeats.com. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagaligo. Onwere ungabasi, onamekasi. Onwere ungabasi, onamekasi. Ebube dike, ibe dikekwe. Wani manaria, achaluko dike. Clear the road for good. Honorable Okite. I'm a very the high chief. Part oil and gas. Part in the middle. I agree to sir. The chairman, Ocean Palace Hotel, Kano. I can argue. I was there right now, but I didn't know what's there. I didn't come that powerful. Mama, I have to jump, man. I got the roof. The high chief, a party on the Kawan, the Barnabora. On the river, the chairman, Big Hotel. In the river. I used to engage. What over? No, you don't know about Balia. There's only one who saw. If I have to like to go on a national level. Okay, Abuja. Nakambosi, although people don't get what they want, I ain't got ever like. Abu Josie, okay, one thing as a cross. All my wall, all the work I did, I did, I'm not a dead Josie. I got no look. I see friends shaking hands, saying I do walk. I do walk. I'm going to go to the law and I do stop. I can
Honorable Chief of the President my brother, God bless you. Chief of the movement, the golden fish. I think a nice one. Why you? I cannot put over no pele. Upon next, I'm not used to go. I don't member. I said I'm not a member. Pull out it. I don't get it. Why? Number double or not talking man. Now me. Please, I don't know in there. I could say I can again. The pastor is out. Oh my God, man. You're a fellow. Sir. Oh, for the sir, lady. Away, give me some vibe. We're chilling together. You don't work in the moon.
ọrụkwu ekene m unu Naijiria ekene m unu n'ụbọchị taa anyị na-ayọ Chineke pụrụ ime ihe niile onye mere na anyị gbakọrọ n'ebe a n'ụbọchị taa n'afọ nwanne anyị nwoke Ifeanyị Akabọ onye chọrọ ịbata n'otu ndị ọzọ anyị wee na-ayọ Chineke bi n'eluigwe si na ya bịa nọnyere anyị n'ụbọchị taa na ụbọchị taa ya ama mma makarịsị ibi ya ọ bịa nwamago maka si nso ụtụtụ ọ dụrụ anyị mma anyị bịachi n'aka na ohesi etu wee dụrụ bịawa ana m ekele ihe dị na-ebịa ebe a n'ụbọchị taata maka na ama m na mgbe onye ọbụla na-abịa na onweghị nnukwu mkpọrọ anyị ji ezigbo okwu wee bịa mgbe na-asị na mgbe anyị nụsịkwa ebe a na anaghị eji ezigbo okwu wee na nke ka anyị eji na ya aka mma mgbe na-asị na ọjị ya nji n'aka taata bụ ọjị ya eweta udo ọjị ya eweta ahụike ọjị ya eweta ihe akụakụ ihe enwe enwe ọjị ya eme ka nwanne anyị nwoke bata n'otu ndị nze n'ụbọchị nke taata mgbe na-akpọkwu anyị ọlụkwu si abịa n'ọjị n'ụbọchị taata na-akpọkwu mmụọ niile bụ mmụọ ndụ na be ndobe Akabọ si ya n'ọkwụrụ ọzọ ka anyị na-echi n'ụbọchị taata na ha ya abịa ka ha nọnyere anyị ana iru ngwu ha bịa n'ụbọchị nke taata ka ha soro anyị n'ihe anyị na-eme na ihe anyị na-eme bụ ka ọ dị mma mgbe na-asị na Chineke okike abịa ma na ọ ga-abịa n'ụbọchị nke taata ka ọ bịa nara anyị ọjị a ọ gwara anyị ya n'ogbe ka anyị bụ mmadụ weta ya n'ibe n'ibe n'afọ anya bụ Chineke okike abịa maka nke ọrụ ndị nze awago ọjị anyị ekele Chineke n'ụbọchị taata bụ ụbọchị Eke wee na-arịọ ya ka ọ gbadata ka ọ bịa gọzie ụbọchị nke taa gọzie ihe niile anyị na-eme ebe a ọ bụ ihe gbasara ọzọ ka anyị na-eme ọzọ abụkwa ihe ọjọọ keta mụrụ ihe dị mma omenala ebidoro n'ala Igbo mebe mgbe gboo Chineke anyị si na-eji aka ụbọchị taa bịa gọzie ihe niile anyị na-eme bịa gọzie ọzọ a na-echi n'ụbọchị nke taa ọ kpọrọ ọzọ nwa ụtụtụ ọ bụ ihe dị gboo bụ ihe ọma na-eṅomi n'obodo niile dị n'ala Igbo wee sị ka afa gị obere ihe a ga-ebu n'ihe n'ụbọchị taa na-akpọkwa ala iru mgbe ọ bụ na be ya wee sị ka unu rie otito ebe unu nọ gọzie okwu ọbụla ya bịa ebe a nke ya ji ihe ọjọọ wee bịa ya bụrụkwa ihe ọjọọ na ba ihe anyị eme taa bụ ihe ọma anyị na-asị onye bịara ebe ihe ọma ya esi wee n'ahụ onye bịara ebe a ihe ọma ya na-echekwa ya maka na ọzọ a na-ejibu ihe ọma bụrụ ihe ọjọọ wee sị Chineke na ndị anyị bịa gọzie ọjị a anyị nwa ya asị anyị atata ndụ na-arụ isi ike anyị nwa bịara ebe a rie ihe ọbụla anyị na-ebe a ya azụ anyị ndụ na-arụ isi ike o nwekwa ihe ọjọọ na-eso anyị na kata ma anyị na-asị ezinụlọ anyị bata be ha anyị a na-erikwa ha ka anyị rizie ka ha dị akata anọ n'ibe na ha rizie ka pụọ nkwanye ka ọ ya na-abanyere ha wee sị Chineke ka ịgọzie ọjị a ka ọ zụọ anyị ọrụ na ndụ n'aha Kraịst bụ onye nwe anyị. This oil and gas no. I'm chief, okay, chief, but JP. I'm amazing work, God bless you. I'm I use to be hot. I am a shoes and I use to be hot. When I do, I see some videos. I don't know. Holy water. Here to go there. When I use them, the people's money. Hey, they want to. Holy water. When I use them, it's a million. Here the people's money you touch. Here to go there and I saw the written there. Anjakana
We put us now one value. Everyone will not go be equal. God bless you. Welcome. Welcome. Member. Honorable China singing now written. All right, Adamili. The one sa ike tupu. Okay, sa let ike tupu okenge. Ọkụ na-enye ife na-azụ Igbo. Ụgbọ bụ na-azụ Igbo. Achalugo Bature. Na-etienu suppose nnukwu azụ n'ọrụ ugwu. Na-ezie n'ọsọ na n'ise. Adịbọ ọdịchi nyelugo anyị na-asọ n'ọrụ na Oduda. Inezi anyị ekwu sa alegi. Na-ezie nnukwu azụ n'ọrụ ugwu fish. Sa ike tupu umedike nwaka ibe sa lady ike tupu umedike nwaka ibe n'ori ya ka anyị na-asọ n'ọrụ. Anyị pọlti anyị na-ega n'ọnụ ncha. Ọ bụ obi enyi Igbo ukwu anyị kenere gị agụbọ mbụ gị ji ma chiama ezi mmadụ ukwu dịka nwanne onye agha na nwanne ya. You're welcome, sir. Na ibe anyị ọ mere one can not read there. Ebu chiama anyị sinokolik okwulọbọọlụ ugwu bịanụ setukwe na apike nwa solido ejegiri ha mokwu the solido ejegiri ha mokwu apike nwa apike anyị na-asọ nọ n'ọrụ my senior colleagues, sir. My senior colleagues. Oji, Nandi Zendi. Oh yeah, before when I get back, another year no biocha. Oh, it will say me. I think I'm not going to put it. And if I find a need that. On the humble arrival. Oh, the great share. She's coming to the super here. Here I'm going to get to a lot of social media. And then I'm going to back at one. Who will wait for who I will share? You share one. Take the water. You will go. God bless you. Honorable Chief Kalisu Sukuto. When I shot you with the combination of
Alright, that's from Mama's village community. Permit me to have a walk with you. What was the last song? Yes, the outside blue. Come to take it. Engineer Henna, second now, we appreciate your presence, Sam. Engineer of our time, Engineer Henna, second now, I ain't gonna also make a naya. Ego di loyi. Meke no nwa. Kena maka se belebe. O maka igole belebe. O maka ebelebe na ebelebe. Ke maka otu de belebe. Ada China second knowledge chief dollar ada China second knowledge high chief. We appreciate you. The chairman and the director and that group of company limited, I salute you. Oh, my brother, my friend, Saint Anthony Okafor here. Ìgbẹ́lẹ̀ ìṣẹ̀lẹ̀ náà ló kú. Ìgbẹ́lẹ̀ náà lọ lẹ́tọ̀. God bless you. Nọ́mbà dáàbò. Young king. Young king the way. Olejie. Wọ́n mẹ́rẹ̀ kíta olejie. Olejie bá wọn nàbí padà ẹ̀mí kan kọ́ náà dé. Àkóbọ̀ ẹni bí ìsìn àkóbọ̀ máa ń nẹ́ẹ̀sì. I don't know. No, they wait you. For this Obi. Yes. Make a guy do. Oh, where does you know? Okay, I need my. Here we go there. God bless you. Sun's gonna shine on everything you do. Left you, I'm good without a word. See we I'll see you when you get there. You better get there. See when you get there. No temptation and faith that gets me living for the day. Still doing my thing. Too much is still for the game to come across the world. Still hitting the counters in the mellows. Still taking my time to perfect. That's right. And I still got love for the streets. It's the for the game to come across the world. Still hitting the counters in the mellows. You want to money on that game? I'm trying to perfect the thing. I see any bolas in the house. That's the last time. Come on, one, two,
flag. Apebu, God bless you. Then Abu will get now. Abu Mano. It's good, mother. Remember, look at Pilas. God bless you for coming. Oh, so many go. Ladies and gentlemen, they know the three wise men. Ifeki Ifedine, Onyuwa, na Bagana no. Oseke Kayo Oli Bonine, Oseke no, Ikenga, Oweli Bonine, Oweli Nubu no. Oshi bien, Ebeki Okuya Kubikobia, Osubiliko, they don't talk at the Buloche. God bless you for coming. Ladies and gentlemen, that is first landing. All people who put in here, Honorable Chief and Mrs. Agona, Ofebu, Ogalanya. I will look at led by my own president. I continue with God bless you. God bless you. God bless you. Led by the VP, God bless you. Then Obiona, JP, Saboju, you're welcome. God bless you. Tell them it's nothing no go so. I can never get a girl when she and a good friend. Tell them it's nothing no go so. I can never get a shot of us with your turn. You have a ganja man and you wanna prove it. Tell them nothing no go so. You never buy a bag of thirsty and you can spend. Tell them it's nothing no go so. And you're not struggling with the joke and figure it out your head. Tell them it's nothing no go so. Bluetooth mode. Biko Ani see Ezimwa Munoko Bino. God bless you for coming. Ezimwa Mmadụ gị na lọlọ gị anyị na-ekele gị anyị see. Agwa mụrụ na akpọ bebi si agwọ my na-esi. To go. Alani Chaka, Obole, Ezimwa Munoko Bino Weta Lọsọ, Isaac and Lord.
President, Abaka Group of Companies Limited. Dr. Oyibo, Dibia Oyibo, make that for Nanya. Abaka Lolo Chineke. We'll go ahead and boost the Lucia Chineke before a woman here. Abaka, or you woman. No, official woman, I not say it no. Abaki Bonine. I see Chineke Kusuri and Kendaga get to Larisike. Makamu Rego, Lega, Akroba, the Godoy. Kaina Yochuku, he went like a woman. Abaka, one woman. Oh, you're not talking. One woman. I do war. Abaka Rupuji there. Let me see connect. I don't know what you want to do again. Hey. Again and here. I want more than I put a piece of my name. Why but I give this not Rupu or Ganya. If you are more than they will investment of property. Members of Rupu Pillars Association, I salute you. Number Tabo, the zero alphabet social identity. So then you one of those the Ebo chairman, another community branch. Already body in there. Here's the question, whether to the taco bomb. So the birds are still about Gaji. Obatos Wara. Obatos Wara. Everyone moves the welcome star. Remember that the first setter, the chairman can't ever take out. I'm not saying that right there. They move us to that. Speaker House of Assembly. Because Deputy Speaker House of Assembly. Because Golila Pagonu. I know Deputy Speaker. Anambra State House of Assembly. Kabukai. Governor's Envoy. Solution is here. Solution is here. Please. The Deputy Speaker, Anambra State House of Assembly. Bigono. Solution is here. Once. Yay! You're welcome. You're welcome. Don't fall with the green. Don't fall with the certificate. God bless you for coming. My brother is more than all. Onye nzara
mmadụ nwaanyị ihe mara ama onye nze anaghị ekwu onye okwu nze anọ na bịa palọ o nwere ọtụtụ ihe onye nze na-asọ so onye na-anị anụ ka anyị na-agwa gị taa a na-atọ bụrụ onye nze ihe niile ahụ na ya na-azụ ya ịya na-asọ ha ncha onye nze na-anọ n'eziokwu so n'ihe mara eme aka anyị na-agbanye gị aka n'aka aka anyị erekwa gị ọkụ keta ma ọ ya bụ ihe ọma nyere gị aka anyị azụ na-edu gị ụzọ n'aha nke Chineke nna gị kacha ihe niile elu ofu aka ahụ aka ndị a ya na-agbachikwara gị ụzọ ọkụ anyị eregbukwarụ onye wetagoro aka ọjọọ ka o kwere n'aka mgbe i kere aka o werukwa aka ya ihe o ji esoro ya wee gara otu a ka ọ ya adọ n'aha Jizọs microphone go you there, brother. Get a microphone.
No, not really. Akuluno no lupo. Na Kebazo. Ogwe bi akuluno na se no. Na Kebazo. Kenelo be a beautiful queen. Manaya hapo na echa. Dalo. Ka ba fochi. Maka onya kwatalo nka. Thank you so much. God bless you. Congratulations to Opuliako. Ladies and gentlemen, it is my pleasure to welcome Super High Chief Honorable Super Mekaloni Fair. I recognize you, the Adama II of Oruku. This is the Ghana man. Mother is Goku. The Adama II, the great Odema, my own boss and my ally. The emeritus president of Hanesa Debo. Okay, at the same time I cite my own boss. I see Agalaya. I'm going to go ID war. The book are one for our students. Opportunity message. Oh, what's your Kuluma? Ah, Madam. I see. MBC Mebe. Bishop. St. Valentine in your song. Can be exceptional.
you know. Big Daddy, Big Daddy, Big Daddy, Big Daddy. I recognize you, Big Daddy. Nah, come on. Big up, man. I'm gonna keep him.